Ndigbo baa biko na enu mpite na-ekwe na mmiri a ji na anya unu na-ene ihe na-eme ebe a Biafra dimkpa na-ekpochi lagoon so na a na-alụ unu na enu mpite ekwe na Lagos steeti Ndigbo baa biko na enu ji na anya unu gbara onwe unu Krismas ewetara m vidio a ka unu fụ ya ka unu wee fụ ihe ndị Igbo afụfụ ndị Igbo na-ata na obodo a wụ Eko alụcha unu niile anyị fụrụ mara mma otu a ka ọ dịcha onweghị nke iti ihe over 50 million onye a na-agbachi ihe ọwụghị ego egolo nọ sọnsọ ego o ji etinye o ji ego simenti and agba aja ogbochi disi odele a mmiri a river lagoon a ochi ego over 50 something million anọ m ebe ahụ live na-afụ ya a na-awụnye ị na-awụnye ọ na-ada togoto before batada ebe anwa wọchịa ụzọ anwa agbachiri ụzọ anwa over how many thousand tippers before agbachie ya so ọ ihe ka ọ na-awa ịlụcha ndị obodo a ewee kpaa anyị ewu so biko ndị Igbo ka anyị dozi na wise gita egosi unu ụdị ebe a gbaala na ya ọsọ ha jiri ego ekpuchie anyị azụrụ ana ma aka ji azụ dose nenenu vidio a fụnụ ya bye bye no. Can you see the struggle in building up Lagos? Can't get up on swimming pool. It's a good if